Ụmụ Igbo, unu ọ ma na a ga-eprefer iwere ndị ka ndị ama na ee na ha, ụfọdụ ndị ama na ha na-ekwete na ha wụ ndị Igbo, were ha recruit n'ụmụ ihe dịka police na DSS in order to ị na-echeckmate ndị Igbo. Ịma ama mgbe e werele Chinedu from Ika na-ekwete na ọ wụ onye Igbo, were Emeka from Ụkwụanị n'ihi ihe a gwara ya na ọ wụ onye Igbo, ya ekwere, were ya tinye na ụmụ ihe ọrụ ụmụ polisi na DSS na army ndị a, kedu ihe ị chere ga-eme anyị nwa ndị nke nọ na South East? Ụmụ Igbo ndị ọma, o nwere ezigbote ihe m chọrọ ịgwa unu taa. Ọ wa atụọrọ amara ọmara, atụkwara n'ofe ya efe n'isi n'ọhịa. Ị jụọla onwe gị ajụjụ ihe mere ndị niile a na-awụ ndị Igbo, ma ndị Bini, ndị Ijọ, ndị Yoruba, ekwute ha n'okwu ịkpọkọta Igbo ọnụ, gị na-ahụ ọsụkọsụ ọsụkọsụ nwamkpi n'ime obi ha, ha na-ewe iwe, na-aba mba n'oke olu, gị na-ajụ ndị a na-aba mba, ndị a iwe na-ewe, ndị Igbo ọ narala ha mkpụrụ obi ha? Ndị Igbo ọ narala ha akụrụ ha? Ndị Igbo ọ gbawara ha ilumilu ha n'ime ha? Ọ bụrụ na i bido jụwa ajụjụ ndị a, mgbe a ka ị ga-amata ihe mere ihe ha na-enwetakwanụ, ihe nrite ha na-enweta na ndị Igbo anọ n'udo. Kedu ihe mere? Jụgodo ese ihe mere o ji wụrụ na okay, ka anyị weregodo ebe a kpọrọ nọọ ala Igbo, ebe a ha na-akpọ ekwute okwu, ha sị gị Igbos are only in South East, na ndị Igbo na sọsọ na South East ka ha nọ. Ọ ya wụ their mantra, ọ ya wụ okwu ha. Ị jụọla ese? Jụgodo ese ihe mere o ji wụrụ na okay, ngwa ka anyị kpọrọ ya na Igbo ahụ nọ na okirikiri ahụ South East, na ndị niile gbara anyị okike, mana ndị nke nọ na Delta, ndị nke nọ na Rivers nụ anyị, ha niile ahụ gbakwudoro anyị otu a, ma a sị na ndị Ika na ndị Aniọma niile, Ụkwụanị, ihe niile a awụ ndị Igbo, mana a na-asụ Igbo, ma na-eme omenala Igbo, ma na-azụ ahịa na-anọ ụbọchị na-anọ eke orie afọ na nkwọ. Ị jụgodila ese? Okay, na asị that na anyị ekwete na sọsọ anyị nwa ndị nọ na South East a na Owerri, I mean Imo, Anambra, Enugu, Ebonyi, Abia, na ọsọsọ ebe a ka e nwetara ndị Igbo. Ị hụ n'otu esi gbaa anyị okike? Ị hụ n'otu esi gbachaa anyị okike otu a anyị ekutele dị ume? Ị jụgodo ese a, jụgodo, jụgodo ihe mere, ihe kpatara ya, ihe kpatara ya ka ị ga-ajụ. Kedu ihe mere na okay, na ndị niile a, ma ndị Ikwere, ndị Ọgba, na ha na-asụ Igbo, mana a na-agwa ha na ha awụghị ndị Igbo? Ikwute okwu na onye Ikwere na o nwere ihe na ya na Igbo wụ ofu na ihe ọ na-asụ, ha sị gị no, no be. Ndị kacha ya ba mba awụ ndị Ijọ, ndị Bini na ndị Yoruba. Kedu ihe kpatara ya? Jụgodo ese, ka anyị jụgodo ihe mere. Ọ wụ na anyị bido jụwa ese a, mgbe ahụ ka anyị ga-amata ihe merenụ na ihe anyị ga-emekwenụ. Mana ugbu a, ihe m filiri, ihe m chere na anyị ga-emewu na anyị ga-ebido na-agba mgba ya, na-alụ ọgụ ya, dịka anyị na-eme, dịka anyị ji the Unify Igbos Now na-agba mgba, na-agba mgba a, sị ka anyị gbata ya ihe, ka anyị mebisia ọrụ ọjọọ, ọrụ ọchịchịrị a ha rụrụ n'isi ndị Igbo. Ya ka anyị ji na-eme. Ụmụ Igbo, unu ọ ma na a ga-eprefer iwere ndị ka ndị ama na na ha, ụfọdụ ndị ama na ha na-ekwete na ha wụ ndị Igbo, were ha recruit n'ụmụ ihe dịka police na DSS in order to ị na-echeckmate ndị Igbo. Ịma ama mgbe e werele Chinedu from Ika na-ekwete na ọ wụ onye Igbo, were Emeka from Ụkwụanị n'ihi ihe a gwara ya na ọ wụ onye Igbo, ya ekwere, were ya tinye na ụmụ ihe ọrụ ụmụ polisi na DSS na army ndị a, kedu ihe ị chere ga-eme anyị nwa ndị nke nọ na South East? Ihe m ji na-ekwute okwu a wụ ka m kpalie gị, ka m kpalie mmụọ gị, ka i bido chewe echiche a, ka i bido ghọtawa na Mgba ijikọta Igbo ọnụ awụghị sọsọ ọrụ m, ọwụghị sọsọ ọrụ ndị mụ na ha so na-aga ozi a, na ọ wụkwa ọrụ gị. Kedu otu o si wụrụ ọrụ gị na gịwa ga na-emekwe? Maka na ọ bụrụ na awakpo anyị ụta nke anyị agwụgo onwe onye aghara ma na-arịọ sị, biko, ụmụ Igbo, kwadonu the Unify Igbos Now, kwadonu ọrụ nke anyị na-arụ na Unify Igbos Now, kwadonu ya. Ọ pụtara gị ego, ọ pụtara gị any material, ụmụ gadgets anyị na-ediri, camera anyị na-ediri, phones anyị na-ediri, ihe ndị eji ese ihe, ihe ndị eji aga njem, ka anyị jiri na-arụ ọrụ a. Ihe anyị na-agbara mgba awụ maka ndị Igbo, maka ọdịnihu anyị, maka ụmụ anyị na ụmụ ụmụ anyị na ụmụ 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 anyị. Let us change the narrative. Ọ bụ mụa, ezigbote nwanne unu nwoke, Chukwuemeka, onye nke na-ahụ maka Unify Igbos Now na Nnamen TV. Ka udo chia n'ala Igbo, ka ịhụnanya laghachita n'ala Igbo. Ise, ise, ise.